Ndeba ya kenekwa m ụlọ ọzọ ama m ebe ọ bụ na naanị ọnụ m n'ụbọchị nke taata asị m ihe ọma ya akpọgo ihe ọma ya adịle gị na mma. Biko n'unu anụgo na afụkwara ihe na-afịatụ n'efere mbụ kemgbe on Sunday, Saturday, Sunday nya bụ ihe dị on very well. So kịta anụnwa na Fada Mbaka apụtakwana wee sị biko n'okwu ụkwakwa na onye ọbụla mmadụ enwezi na nya ọ na-anụ ọnụ na onwekwana taam ijelos mmadụ bọchị na ihe ọbụla mekwanụ na onye ọbụla ndị mmadụ si akpa ya na social media nọ na-asị na Chukwu gbaghara onye ọbụla na ọgbaghara na ndị ọbụla na-akpali ya na social media. Like I said from beginning, I will keep saying it again. Mbaka is a father. No matter what, you cannot change the fact that Mbaka has helped a lot of people to stand. And you cannot also change the fact that Giant Ministry has helped a lot of people to stand. So among hear this division and go to go and achieve between father and son. So on behalf of the Mbaka na emegodu jealousy. Like I say, like unwa siwe na-ekwu obugo no na-eme Evangelist Ebuka Obi na Zion Ministry jealousy. He didn't mention anybody's name. Yeah? O mechara hancha ofechara hancha. I didn't see it as anything, but let him call name of the ministry. So we can now chikpoze ya na ụdala ada okwu. It shouldn't be the fact na ebe crucify ya gbubia ka etigbuo ka azogbuo. Like me, like from beginning, I always said I stand on the part of I'm so disappointed in you. You did not support the truth. Which truth are you supporting? You know, dear. You might hear the mother no be. Mother waking up, quay horse or bully horse or kunagota. There's no way you say analyze who mother bunubi. Cha. You cannot analyze it until when you could put here no. To every proof money na sene to every gini one na senonuji. Bring it out olo. Une kugoku arrange. Ebuka Obi me arrange. Ejukwamenka bring the proof that you have olo. You cannot bring it. Bring proof ebe Mbaka na enwela Evangelist Ebuka Obi anyuku. You cannot bring it. Then why jumping on something that you cannot categorically prove na neko si wedele? So biko na nene video Fada Mbaka ebe ona adukwa ndị mmadụ ọdụ. Biko na onye ọbụla n'iti ọnụ na kesa. Malo no kunu si ti ono maka gini maka ada ama ejuka mehara we na asị na Zion yebi adoration yebi Ani Igbo yebi Mbaka ya anọ Evangelist Ebuka Obi ya anọ. So ihe ọbụna dizidi is that choose ebe ịchọ ịnọ ke ndị gị na ndị onye ọchọ ke gị na ha na-agbakwụrụ. At the end of the day akwa na ose n'igwe anụnwa ka anyị na-agba. So biko no nene this video and also subscribe to this channel. God them. Ma ndị niile ghọtafere okwu Chukwu m na-ekwu nke sọrọ ha na social media ka Chineke gbaghara ha. Ebe ka Mbaka were taam ejelos mmadụ ịmakwa ihe Chukwu na-emere onye a. Mbaka nka ejike Mbaka nka nwoke dịrị onwe happy. I am a promoter of whatever is good. Amen. Ndị na-eme insight na social media ka afọ atiwa Mbaka ịnụchakwa ọgụ ejekwe jụọ ndị n'ụlọ ọgụ Mbaka ka ahụ dị ha. Onye na-akwado ọgụ Mbaka enigwe nakwa n'ọrụ m ọgụ. Enwere m time ịsa mmadụ ihe Chukwu kwu. Anye Obi n'igwe si I be way of arrange ministry, arrange business, arrange prophecy. Nkwuo ya bụ ọta ka m kwuwere ya. Ezuru m ozi mgbe m ka nọ na GTC. Nke abụrụ mbụ m na-ekwu ya. Ọ gịnị ka mba niile na-emere mkpọtụ? Gịnị ka a na-agbara izu ka megide onye o tere mmanụ? Obi n'igwe nakwa n'igwe na-achị ọchị. Ihe fake adịrọ mma ka m na-ekwu. And m na-ekwu okwu were onye m kpọrọ afa. Mana ịkpatụkọrọ onwe gị si nke a gbasara gị. Ebe a na-akpọ omechasifancha ọfụchasifancha bụ na adoration. And onye anyị na-agba ya bụ Jizọs na Blessed Sacrament. Izizi eboro afọ apụọ bụkwa pesha n'ebe a boro gawakwa Lagos. Ọkwa pesha n'ebe a. Ọkwa egoro egwujegoro ya fụwa. Ebe a ka a na-etukwe Jizọs. And also Jizọs bụ omechasifancha. And also say omechasifancha. The Eucharistic Jesus. Oh ya bụ ọfụchasifancha. Gịnị ka a na-akọ dị ha? Turn to Jesus. Turn to Jesus. As in turn to Jesus.
As in men and women of God. Esogom na men of God. Esogom na ndị a na-agwa okwu a. Aghọtakwa m ihe a na-akọ. Men and women of God. Nke Chukwu na-emere ka anyị ghara ịfọji ya. And not first reading of that day. Deuteronomy 18, 19, 20. Na aga m ezitere unu onye amụma dịka Moses. Verse 19 si, unu ga-egekwa onye amụma ntị. Verse 20 si, ma ya emeketakwana wee n'etiti unu onye bụ false prophet. Na-ekwu nke m na-ekwurọ. Ma ọ jiri afọ alụsị ọzọ si na ọmụ bụ Chineke kwuru. Na o mekwa na onye amụma ahụ ga-anwụkwa. Ebe a na-egwu wayo kịta karịrị. Oge m ga crusade na South Africa, ngwa nke m notisiri ebe ahụ. Ana m agara eme programs. Ọ bụ na nsị ndị na-eme kidnapping biwe na ọ dịrọ mma. Ofu onye bido gbawasị mba. Then, kidnapping ọ dịzị mma. Dịka m na-ekwu, ọ bụ ebe a ga-emewe mmadụ obi, ọ ga-abụ n'ime sanctuary. I buru nsogbu gị bịa, anyị emere gị chandum. Amen. Okwu ahụ awụrọ dị nkọwa. Ọ dị ka isi mmadụ onye na-akwa iko kwụsị iko. Somebody says na na-akparị ya. Somebody says na na-emere ya anya ụfụ. How will you explain it? N'ihi na mmadụ nwunye ya adịrọ mma. Onye somebody says na ya ka a na-akpa afa. I don't understand you. Chineke anyị ka na-agwọ ọrịa, ọ chọrọ ịgwọ ọgwụ, ọ chọrọ ịgwọ. Ọ rapụ. Ka a ghara imebizi gospel message. Maka nke fake karịa ma amazi nke bụ original. Ọ ga-emebili ọlụ Chineke ihe ndị future. Oke ya na-anọ n'ụlọ. Ị ga-ama na mgbere. A ka mechikwa ọnụ nke agwa part 1. Onye ọbụla mechikwa ọnụ. Fada Mbaka Amanda ogbi kịta maka na o nwere onye a na-eze. Mgbe m na-akwụgide kwuo ma nke metutere m nwa. Mbaka ga-ekwuchekwa ma prezident afa. Gịnị ka a na-akọ dị ha? Mbaka nke ọ dị. Ụmụaka apụta na ha na-anọ ọgụ social media. Gịnị ka ime ị na-anụ? Zekwa ihe na-amarọ. Chineke wọnụla anyị niile na-eme ọrụ amụma. Anyị adịghị na fake. It is simple and dịka nwoke a na-anaghị aga bụ ije nọ na wheelchair since. Mama m bịasị kịta nọ na-agbagharị, ọ naghị agbagharị ihe ọbụla. Mana for the first time o kunitego na wheelchair. Nkwudebe ebe o medebere. Ihe dere nke na-adịghị ga-efedi. Ama m oge m na-ezi udo ozi ya na GTC, Michael na GTC o. Ndị gbasara ha ka a na-eme attack. A na-eme ha attack, ndị memba ha niile kunie. Ịma na atọ onye na-agịrịga nkata. Ebe ka Mbaka were taa ma ejela ọsị mmadụ. Ị makwa ihe Chukwu na-emere onye a? Mbaka nke a. Ejike Mbaka nke a. Nwoke dịrị onwe happy. I am a promoter of whatever is good. Amen. Ndị na-eme insight na social media ka afọ atiwa Mbaka. Ịnụchakwa ọgụ ejekwe jụọ ndị n'ụlọ ọgụ Mbaka ka ahụ dị ha. Onye na-akwado ọgụ Mbaka. Enigwe nakwa n'ọrụ m ọgụ. Ụwa kịta anyị isi ike jụrụ ebe niile. People are suffering. Let us men of God not add salt to the injury. Arrange karịrị. Ekwuketegwe m ekwusa ikuzi o. Ihe m na-ekwu bụ ndị na-eme stop. N'onu amụma sị stop. Kedu ihe ọjọọ dị n'okwu a? Gịnị na-amapụ obi na ya?
ngwa gị many marriages break goro maka ihe a. Ka m ghara ị na-ada side ihe m na-agwadebe unu mbụ na Chineke anyị ka na-alụkwa ọrụ ebube. Anyị na-cheta azụ ebe anyị kwụsa ifu Chineke Solomon negodu ka o si cheta ofu nwoke bagide eze bagide eze bagide eze bagide eze a na-agba ya nkiri. Ị were ka ọ bụ ihe ị na-ana onye gị 1 million. Nwoke juru nwoke bụ nwoke nwoke ji agba ụgwọ. Chukwu yekwa ezinụlọ gị onye dịka Solomon. And nwaanyị bụ ife. I am imagining how the Queen of Sheba in her regalia nnukwu anyịnya buye na-aga n'ụlọ. Nwaanyị nọrọ ndị na-ekwe akụpe na-ekwe akụpe. Mgbe o lutere na-agwa Solomon na-ewekwere eze odogwu nwaanyị nọ n'ilo, nwaanyị were ngabasị. Wow! Abịa nabata ya. Nwaanyị wee bata n'egheriweze ahụ kiriweze nke bụ ụlọ ebe gold kwapụrụ n'ụlọ niile. Jizọs. Ọ ka ị mara na efe m Chukwu abụrụ na ị ga-abụ onye mbibi. Ọ bụrụ na ị ga-adị Richard. Chi anyị na-aba eze. Ebe ọ bara Queen of Sheba ba ya Solomon. Onye ọzọ ọ ga-aba ya nọkwa ebe a.